Mom, you're waiting the shell now. Na Transglobe Herbal Tea. Transglobe Herbal Tea. Now in the rain everywhere now. I beg you, me Tori. Go buy your own Jare because Transglobe Herbal Tea, they wonderful. Transglobe Herbal Tea na pure natural herbal drink where they comot all the sicknesses them, where they kill our country people. Just the drink Transglobe Herbal Tea, 2 sachets morning and night, and see how it will add more life to your body. Transglobe Herbal Tea. Very good for men and women. Especially people where they're weak. Transglobe Herbal Tea go help catapult and multiply your strength, Gidigwam. Transglobe Herbal Tea. Chinese scientific technology. We they say this is specialty in shops, markets, hospitals, in Nigeria and beyond. Transglobe Herbal Tea. Beni, Ebano, Akwe. I beg buy me Transglobe, just say tea. For slimming, Chinese herbal remedy. Nigerians, reduce your weight. For sickness prevention, long life, agility, nourishment, diet balancing, figure 8, and for fantastic nutrition. Buy slimming tea. Transglobe, just say tea. Drink slimming tea. Transglobe, just say morning and night, and share the opportunity. In all the touching, what God prepared for you. Overweight, your rheumatism, arthritis, your laziness, your Holy Ghost, fire! As far as Transglobe Slimming Tea is concerned, Titiorobo, Ibu, take note, no more obesity. Drink it, be smart and cute. Transglobe Gisin Slimming Tea, Beni, Ebano, Akwoyi. Ogini na-akpọtụ ọịgba ndị ime obi ọha na eze ịgba ka ime obi ọha na eze ji aga mba ịgba ndị chiri echichi ịgba ndị nze na ọzọ ịgba ka Dr. Dozie Ikedi Ife President General ọha na eze ndị Igbo ji asụ ụmụ Igbo nwere aṅụrị ịgba ka eji akpọkọnata ndị Igbo niile ọnụ ka fa were ofu ọnụ kwube ka ekpekọsị ekpere ọnụ nyụkọ ọma mmiri ọnụ ka ọ gbaa ọfụfụ ka Chineke n'onu anyị n'ote gị Igbo tabara afụfụ ndị ajụrụ ajụ ama ajụ onwe fa mba dime ọbata obi ndị Igbo ekene aga n'iru tiwala anyị akwa mgbochi eze bube tiwala anyị akwa mgbochi ka anyị gaba n'iru tiwala anyị akwa mgbochi eze bube tiwala anyị akwa mgbochi ka anyị nwere onwe anyị tiwala ọha na eze akwa mgbochi biko tiwala Wazike mbasi ọgọ ma ịchọwa dike obere ifugo ya etuala mmiri ise biko n'ugbo ọkụ o mere mgbe Chineke nna pụrụ ime ife niile nna anyị ekene ego maka enyemaka na ọgọ na afọ mmadụ na-emere anyị kerekwa na ndị mere ga na-ekene ego n'ọdụrịrụ anyị na-ekene ego maka ndụ nke inyere anyị na mbọsị taata anya na ahụ isi ike n'ihi na ọ na-amasị gị bụ na ka anyị ji edo ndụ na ndị dụ ndụ anyị na-ajọkwa ka igbo anyị ndị ajọ mmadụ na ndị ajọ mmụọ ajọ mmụọ ya afọ anyị ka ajọ mmadụ na-ezu anyị n'ụzọ ife anyị sịkwa eme na anyị na-ajọ onye eme na mmadụ anyị nọkwara nwoke gburu ji eri nwaanyị gburu ede eriera maka na oge aha azọgbu ji na ọbara egbu anyị egbu onwe aha ajọ ọgwụ na ọ bụ enyi taa ji mmatụ ya enyi ataghị ji mmatụ n'ala nna anyị anọkwa ka ọ gara anyị anọ ka o doro ọgaranya ya wagawa anyị nkọrịta na-edowu anyị anyị ga-adụkwa ka echi na echi ara agwụ agwa anyị ga-adụkwa na anyị tụtụwara gbuo aka m weta ya wakọ anyị onye zọkwa ọkpa aka dị ya bata onye zọ ọkpa kebe gabata anya ji afụzụ agba na ọchịchị ife anyị ga-eri ya bịa na nke ya eri anyị ya abịa ibe anyị ga-erite n'elu nye ahụ amụ ọ dụkwa na anya deere anyị mmiri anyị ya na-aga wara dụka anyanwụ anyị ya na-eti eti dụka ọnwa anyị nọkwa n'egbe bere ugobere nke bisi ibe ebere nya gwa ebe ọ ya ebe onye sịkwa na akwụ anya ya achacha nke anyị amị uzu ọkwụ echi anyị na iri ọba ya ha ka ite mmiri osisi fụrụ anyị atụ mfufere egbu ji efu ọnụ nna ana m ayọkwa gị ngọzi n'isi ezinụlọ dị iche iche n'isi nwoke n'isi nwaanyị n'isi ikwu n'isi ibe n'isi bebara n'isi ndị nwe ana n'isi obodo anyị bụ Naijiria n'isi Ọka Eti n'isi Anambra steeti
nna do gọzie anyị gọzie ọpụna mbata anyị gọzie okwu ọnụ anyị gọzie ife niile anyị na-eme nne ọkwa ka anyị gọrụ ka ọ ya ere anyị gọrụkwa enye ala eruo anya gọrụgụ unye ala eruo na akwa ya wabịa na nke anyị bụrụ nchịrịkọ na be mba arakwa aba agụ n'ọkwọ nkụtụ na mba na-egheru mba nni na nwa agụ na-eyi agụ na nwa agụ ahụ ata ahịhịa na ọ na-aba akpacha na tupu ebugo n'elu tacha ikirikata akwa n'ọkwa isi na-egbu ogidi isi ahụ ogidi bụ ogidi tikwa oyi onu na ntụntụ mmiri ahụ wakọ n'ukwu obe na ọ na-abịa iteru ebe ọ na-adọdọrọ na ọwọ nna do asịkwa na anwụ na-adụwazi n'ụgara kama mbọsị anyị akwa onye isi ndị ọchịagha ka akwa ndị agha niile otu ka Chineke were ebere na afọ ọma gọzie ọjị ya ka anyị wa ata ka ọ zụọ anyị ahụ zụọ anyị mkpụrụ si na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Che Igbo mmammanị lienu ṅụanụ kachanị nekwani mkpụrụ osisi Chineke kechasịrị chọọ ya mma ọjị ndegede na ndị mbụ ji agoda na ka nji n'aka ọjị ya ka ụmụ nri ji edo obodo asọ mbọsị gburugbo aga m awa ya wa Anambra na Imo taa ọjị Enugu na Abịa taa ọjị Igbo Rivers taa ọjị Igbo Deltas taa ọjị Ebonyi steeti takwasị ụmụ nri ojiọfa na Igbo ntela ọkwọnụ nke eji eme nke ka eji eme nke mbọsị burugbo eji weli nnekwu ala anị weli oke ọkpa eme ifeji ọkụ weli mgbu nwa ndụ isi weli bọji aba n'aka na ntị ka anyị wee dị Igbo kwenu na anyị ga-adịo anyị ga-adị ka echi na echi ada agwụ anyị ga-anọ n'ukwu eze zere ajọ mmụọ zere ajọ mmadụ nọ n'ukwu ụkọ kọka ụwa gara ka ọka o doru ụwa gaba agabanye agawu n'anyị odobe dobenye edowu n'anyị ife a na-achọ n'ike ọkụba azụ mmiri atara mazụ nwanwụna ndụ onye ukwu ndụ onye nta kama onye anabala okenye n'ike nya na ihe ọrụ ọhụụ na ana ọchụ ọkụkọ enwere ada ọkụkọ enwere ngwongwo ọsọ ife anyị na-ekwu bụ na Igbo ga-adịrịrị ise onye si n'Igbo a na-adị anabịakwa ya ntụọla afọ dụkwa n'imi ama nna ya chikwa wee yọzie Chineke ka ọ gọziela anyị ndị ime obi ọha na eze ndị na-agbara Igbo mbọ ndị na-atara Igbo afụfụ ndị na-amụrụ Igbo anya ka Chineke nna tụkwasịrịfa amamife n'enu amamife ndụ n'enu ndụ ngọzi n'enu ngọzi were ife akụkụ ife nwe tela afa welizie ogologo ndụ na-arụ isi ike chọọfa mma ya gazie n'ọfọ wee tụgharịa ndị niile bụ ndị na-agba ọha na eze mgba ndị sabotua ndị mmụọ ntị ọkụ ndị elu n'iyi ya si n'anya wa ndị ọchọkọ ndị ntọ ndị akpụrụ egbue ndị na-agba Jesu Kristi mgba ndị ekwensu boro ibu dị ya lọọ ka nna ya Chineke nna na ọfa Igbo ka ndị ime obi ọha na eze na-eti n'ala eze ebube were ọfa Igbo chibe ha ọnụ naanị fịọ ha ọnụ ka fịọrọ ọkụkọ wasịcha ha ọgọdọ dike waba ha nganga nyaba ha ife nwa mkpi nya n'ofu n'ofu fancha dụdụrụ ife ọdụ ndụdụ ebe ka ga na anya na-esi ka nkakwụ ọdị ndụ ọnwụ ka mma ka fara bụrụ ndị na-agba ọha na eze mgba ndị na-apịta ọgwụ na nsọpụrụ ndị Igbo ka ndị etere ude nsọ nakwa ndị amụma nakwa ndị ime obi ọha na eze jikọtara aka ọnụ wee tie ọfọ na ana wee sio ebugbabafa mgbali etu a fasi kwuye etu a ka ọ ga-adị ya gazie n'ọfọ ụmụ Igbo onye bikwa aka na ananya biri ndụ Igbo na-ekwe ọfọ nri n'ohio anede ọdande ka ọdande ndị ime obi ọha na eze ịgba ka ime obi ọha na eze ji aga mba ịgba ndị chiri echichi ịgba ndị nze na ọzọ ịgba ka Dr. Dozie Ikedi Ife President General ọha na eze ndị Igbo ji asụ ụmụ Igbo nwere aṅụrị ịgba ka eji akpọkọnata ndị Igbo niile ọnụ ka fa were ofu ọnụ kwube ka ekpekọsị ekpere ọnụ nyụkọ ọma mmiri ọnụ ka ọ gbaa ọfụfụ ka Chineke n'onu anyị n'oteghị Igbo tabara afụfụ ndị ajụrụ ajụ ama ajụ onwe fa mba n'ime ọbata obi ndị Igbo ekene na-aga n'iru tiwa
mgbochi eze ebube tiwala nya akwa mgbochi ka ị gaba n'iru tiwala nya akwa mgbochi eze ebube tiwala nya akwa mgbochi ka ị nwere onwe anyị tiwala ọha na eze akwa mgbochi biko tiwala nya akwa mgbochi olue tiwala nya akwa mgbochi eze ebube tiwala nya akwa mgbochi ka ị nwere onwe anyị tiwala nya akwa mgbochi eze ebube tiwala nya akwa mgbochi olue tiwala nya akwa mgbochi eze ebube tiwala nya akwa mgbochi ka ị nwere onwe anyị ndị bela alụ ga-akpụ alụ naanị Igbo ndị gbala ọha na eze mgba olue tiwala nya akwa mgbochi eze ebube tiwala nya akwa mgbochi ka ị nwere onwe anyị ndị bela alụ naanị Igbo ga-akpụ alụ ndị gbala ọha na eze mgba tiwala nya akwa mgbochi eze ebube tiwala nya akwa mgbochi ka ị nwere onwe anyị dọkala anyị ihu mmanwụ ọha na eze dọkala anyị ihu mmanwụ ka ị gaba n'iru tiwala nya akwa mgbochi eze ebube tiwala nya akwa mgbochi ka ị nwere ike n'ife dọkala anyị ihu mmanwụ maọbụ sitieli n'ihe ọfọ n'ala ka ihe mebe tiwala nya akwa mgbochi eze ebube tiwala nya akwa mgbochi ka ị nwere onwe onye chegharịa si gbagala ya ụmụ Igbo biko na nwanna Asọka o tiwala nya akwa mgbochi eze ebube tiwala nya akwa mgbochi ka ị nwere onwe wagadafu ka Chineke Igbo ha chi ụmụ Izrel ụmụ Igbo bụ ụmụ ga wagadafu ka Chukwu Igbo dị chi ụmụ Izrel ụmụ Igbo bụ ụmụ ga wagadafu ka Chukwu Mosi chi ụmụ Izrel ụmụ Igbo bụ ụmụ ga wagadafu ka Chukwu Abraham chi ụmụ Izrel ụmụ Igbo bụ ụmụ ga agịdịgba ka Chukwu Isaac chi ụmụ Izrel ụmụ Igbo bụ ụmụ ga olotọpụkpa ndụ anyị na Chukwu chi ụmụ Izrel ụmụ Igbo bụ ụmụ ga ọgbụgba ndụ nke dị ọkpụtọlọkpụ chi ụmụ Izrel ụmụ Igbo bụ ụmụ ga Jizọs bịara wee hazie chi ụmụ Izrel ụmụ Igbo bụ ụmụ ga ndị isi fụba ụzọ chi ụmụ Izrel ụmụ Igbo bụ ụmụ ga ndị ogbi ube okwu chi ụmụ Izrel ụmụ Igbo bụ ụmụ ga ndị mkpọrọ gabi ije chi ụmụ Izrel ụmụ Igbo bụ ụmụ ga ndị ụmụ nwanyị ga-amụba nwa chi ụmụ Izrel ụmụ Igbo bụ ụmụ ga wagadafu ka Jehova anyị dị chi ụmụ Izrel ụmụ Igbo bụ ụmụ ga dị chifu jiri aṅụrị nnọrị oke nwa mụrụ n'oke obi n'obodo ụkpọ ekene ọ gị bụ onye isi oche Igbo Restoration Mandate na-aga n'ihu Igbo furu mbọ ị na-agba ụmụ Igbo bụ ụmụ Izrel ụmụ Igbo bụ ụmụ ga dị ụmụ Igbo bụ ụmụ Izrel ụmụ Igbo bụ ụmụ ga dị ụmụ Igbo kele agbụ olu n'ọtụtọ ya ụmụ Igbo bụ ụmụ ga dị ụmụ Igbo nọ na mkpa olu na nzọpụta ụmụ Igbo bụ ụmụ ga dị agbụ ekele nwa mgbele elugo ọtụtọ ya ụmụ Igbo bụ ụmụ ga dị osisi kụọ mkpa n'osimiri ufie ụmụ Igbo bụ ụmụ ga dị biko Moses kụọ mkpa n'osimiri ufie ụmụ Igbo bụ ụmụ ga dị osimiri ufie
si ekewa ọkala ụmụ Igbo bụ ụmụ gani ụmụ Chineke na felu ụmụ Igbo bụ ụmụ gani ụmụ Igbo zuru ike ndụ ụmụ Igbo bụ ụmụ gani Igbo na-agba iche iche biko chegharịba ụmụ Igbo bụ ụmụ gani Igbo na-agba iche iche biko pụghataba ụmụ Igbo bụ ụmụ gani ka anyị debe iwu ọha na eze tili udo dị ya ụmụ Igbo bụ ụmụ gani ụmụ Igbo ndị ọma nje mmadụ gụcha ntị ọfụma ụmụnne ụmụ Igbo ndị ọma njem ọnụ biko gụcha ntị ọfụma ọkwọ na-abakwụcha na ikiri achọba nụnụ maka mpimpi ọnụ ọgome ichoku ọ na-ebe na nkịtị ya mba o nwere ihe ọfụla nwanne m o nwere ihe ọfụla o nwere ihe ọfụla nwanne m o nwere ihe ọfụrụ dị ochi ya akọkwọ ihe ọfụrụ n'enu nkwụ dị ochi ga-akọkwọ ihe ọfụrụ n'enu nkwụ ka ihe ọchukwu amala amala n'udo amala n'udo amala n'udo chukwu abịa mmadụ ọmụnye ọkụ udo n'obodo amala n'udo onye batala fancha bara udo ka mma udo amaka Igbo anyị ma nụkwara ihe ọkwa dike ndị Igbo kwuru ekwu na mbụ n'udo amaka na mbụ ihe eji mara Igbo eshika dị nṅomi na mbụ ihe eji mara Igbo eshika dị nṅomi dịka ịgba mbọ ịdị ike ịzụ afịa ọrụ ugbo ọrụ aka ime ego n'ụzọ kwụ ọtọ atụ egwu anyị ji aka mba emepe mba niile anyị ji ego obodo emepe obodo niile onye agha na nwanne ya onye gburu achala ibe ya egburu ikwu amaghị ibe ezi ya ugwu na nsọpụrụ ịga n'iru ofu obi inwe aṅụrị enyemaka ịfụnanya o jiri bụrụ girigidi bụ ugwu eze ihe ọchukwu amala amala n'udo amala n'udo amala n'udo chukwu abịa mmadụ ọmụnye ọkụ udo n'obodo amala n'udo n'ezie oge ugbu a nsogbu Igbo erika nsogbu Igbo ka nkụ nsogbu Igbo abaka ogini butela anyị nsogbu ogini butela anyị nsogbu ogini butela anyị nsogbu
Njaya Bruderika, Aga, Aga, Njaya Bruderika, Aga, Aga, Njaya Bruderika, Aga, Aga, Njaya Bruderika, Aga, Aga, Njaya Bruderika. Kabwa 419 ị nọ n'ofu literani ndị chandum ndị gara m ịga erika na-ekene gbere oru William Wilberforce kwụsịrị eri ụwa gbere oru ka ndị agba ọfụ ji oyi dị ya bidokwa ọzọ kwakwakwakwa imilikiti ji nne ha gwụ ọgwụ ego ụfọdụ ji nna ha gwọrọ ọgwụ ego ụfọdụ ji nwanne ha wee tụwa otu nzuzo ụmụnne m ebe ime mpụ ime alụ anya ukwu ochi na ama ịghara m ịgha ifu ego n'anya karịa chukwu iwe na ọnụma ịkpa nsị na aja ekworo na anya ukwu aja obi oke ọchụchọ akpọmasị wee dịzịa n'etiti ya anyị wee keti ya hei ịgba iche iche wee bido ka ihe ọchụkwu amala chei amala n'udo amala n'udo amala n'udo chukwu abịa mmadụ mụnye ọkụ udo n'obodo amala n'udo ewetieli ndị ajọ mmadụ nke fa na-agba obodo wee ghasaa mkpụrụ mmadụ na bọnịtọ wee si n'azụ nala ego gbaba ọha na eze mgba na Abuja leba na nna ha gbaba ama mba ewesizibe mkpafịa ụmụ Igbo gara gara ife karịrị 130,000 containers ebe niile mana Aba, Enugu, Port Harcourt, Lagos, Warri ọkacha n'ọnụ chado ụmụnne m Igbo wee nọba nkịtị chebe echiche wee tọ n'akwa ndeli ekpolami na polisi wuchila anyị ebe niile ọha na eze wee gbaa ajụjụ ụmụ Igbo ọ gịnị ka anyị ga-eme onye ajụrụ ajụ ọ ga-ajụ onwe ya mba ka anyị bido n'ọha na eze tinye iwu mmadụ nchekwe ka anyị bido n'ọha na eze kpọọ oku Igbo niile aza ka anyị bido na onye gba ọha na eze mgba ọfe tigbuo ya ka anyị kwụsị so ndị na-egbu anyị egbu onye gbara mmadụ egbe ọ na-ahụ ya mbọ
Mr. Bob Ogbuagu Jekwafero n'ụmụ Igbo bụ ụmụ Israel. Prince Dr. Nwafọrizu Agweke Jekwafero n'ụmụ Igbo bụ ụmụ Israel. Chief ZDC Obi, former President General Igbo Union Jekwafero n'ụmụ Igbo bụ ụmụ Israel. Chief HP Udom Getegete Jekwafero n'ụmụ Igbo bụ ụmụ Israel. Chief Dennis Osadebe aha Sabajagamba Jekwafero n'ụmụ Igbo bụ ụmụ Israel. Kedu ife ji jụ na ndị Igbo amaghị Nigeria afọ mmegbu Jekwafero n'ụmụ Igbo bụ ụmụ Israel. Ndị Awụsa China 36 years ndị na-aga n'iru Jekwafero n'ụmụ Igbo bụ ụmụ Israel. Ndị Yoruba China more than 12 years na-aga n'iru Jekwafero n'ụmụ Igbo bụ ụmụ Israel. Ndị Igbo naanị ọnwa isii fagbuo iro nsi Jekwafero n'ụmụ Igbo bụ ụmụ Israel. Chegbusia iro nsi otela aka aga Biafra bido Jekwafero n'ụmụ Igbo bụ ụmụ Israel. Enyi yo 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 enyi. Ọngwadangwụla m na-ekwu okwu ọhịa Igbo ji aga mba. Ụmụ Igbo chakwa ọfọ Igbo tole isi na bọ. Igbo chakwa ọfọ Igbo tole isi na bọ. Ụmụ nri chakwa ọfọ nri tole isi na bọ. Ụmụ nri chakwa ọfọ nri tole isi na bọ. Ụmụ arọ chakwa aja ala tole isi na bọ. Ụmụ arọ chakwa aja ala tole isi na bọ. Nke mbụ etinye bụ ọfọ n'ala ọfọ chebe ndị ọha na eze zọba ndị ọha na eze gọzie ndị tala Igbo afụfụ. Nke abụọ etinye bụ ọfọ n'ala ọfọ bube ndị na-ebu anyị o zọba ndị na-asụ anyị akwụ bube ndị na-ebu anyị agha ya. Ụmụ Igbo na-ekwe ọfọ nri na ohiyo ihe Chineke dere n'akwụkwọ nsọ Baịbụl wee bịa na mmezu. Ọsịo dịka o dere n'akwụkwọ nsọ Genesis 49:19 na ndị ekperime na ndị agadogwu ga-ebu solili anyị bụ ụmụ gadị agha zubanye ochie anya ọcha. Ma n'ikpeazụ anyị bụ ụmụ gadị ga-ejikọtalịrị ọnụ were ofe onu wee kwube wee ghọta onwe anyị bịa chụba ndị na-achụ anyị. Ụmụ Igbo ghọta na kama ife Chineke dere n'akwụkwọ nsọ agaghị abịa na mmezu. Eluigwe na ala agabiga ụmụnne, eluigwe na ụwa agabiga ụmụnne. Ka ihe Chukwu amala etu a ka ọ dị chei amala n'udo amala n'udo amala n'udo. Chukwu abịa mmadụ ọmụnye ọkụ udo n'obodo amala n'udo. Ọkwụ ya ka nwoke ofe mmanụ aji bata n'ọchịchị welu ụmụ Igbo mere oru wee ghọfere onyere ụmụ Igbo ebe ememi na ụmụ Igbo na Abuja ndị Igbo jiri biri eji kpọsụ unu ha aghara aghara jụ na ndị Igbo amazụ nata afịa eji malụfa ebu mkpu afịa ụmụ Igbo aghara aghara ezi izima nta na-agba ọkụ ezi anyị nkarị ezi anyị mmegide. Ihe Chukwu ga-eme n'ime ụmụnne m
jụrụ ajụ ọ ga-ajụ onwe ya mba ka anyị bido n'ọha na eze tie iwu mmadụ nchekwe ka anyị bido n'ọha na eze kpọọ Igbo niile aza ka anyị bido na onye gba ọha na eze mgba ofe tikpuo ya ka anyị kwụsị so ndị na-egbu anyị egbu onye gbara mmadụ egbe ọ da-ahụ ya mgbọ nke mbụ etinye bụ ọfọ n'ala ka ọfọ chebe ndị ọha na eze zọba ndị ọha na eze gọzie ndị tala Igbo afụfụ nke abụọ etinye bụ ọfọ n'ala ka ọfọ bube ndị na-egbu anyị zọba ndị na-asụ anyị akwụ bube ndị na-egbu anyị agha ya dagazie n'ọfọ ụmụ Igbo na-egbu ọfọ nri n'ohio egwu etipụtara akpọrọ Igbo ike ọhaneze onye tụlie n'owu onye a na-akpọ oti mkpu ndị Igbo amụrụ onye na-ego nwoke dị mma egwu ya ọ bụ onye anụghị ma ya ma n'ife ọdụ naanị ma ekwu na onye ọbụla bụ onye Igbo ndị abụrụ ndị Igbo na ha ya agụrụ ife a na-anụ ya bụ egwu na-agụ ya na-afụ ya mara ife okwu maka ife dị anyị bụ ndị Igbo mkpa kịta ahụ ife anyị ji ime isiokwu mgbe emerụ ibode n'arọ 2008 ofu onu ofu obi na ndị Igbo were nwe ike were ofu obi were ofu onu na-ekwu were ofu obi na-eme o nwere ife ha chọrọ ime na Naịjirịa ha emenwu maka ibie na ana m asị ndị Igbo ebe ị nọ na igogodo ịkpọ enweghị ebe ịkpọrọ ịtọwara ụmụazị na ụmụazị gị ya emetụkata da kpọọ ya ndị Imobi ọha na eze ndị nna onwa m kalụbeghị ndị Imobi ọha na eze ndị nne ndị Imobi ọha na eze ndị wepụtara onwe ha na-agba mbọ ka Igbo ghọta onwe ha fụ onwe ha n'anya were ofe obikwube ka m na-asị ka Chineke nna tụkwasara ha ndụ n'elu ndụ tụkwasara ha amamife n'elu amamife ngọzi n'elu ngọzi nye ha ife akụ akụ ife nwenwe bịa werezie ogologo ndụ na arụ isi ike chọọ ha mma ya gazie n'ọfọ egbe hapụ nwunye nchọka obulu ọdụm ụmụ Igbo ọya ekweme mba o nwere ife ụsụ ji kanụ otu ọkpa na-eti ya kpa ntu atọ ọwọja na awa aka ilu nyekere pọtọ
nke na-ada echukwu na-echu nje ego yọrọ ada gbanchara anyịma ụmụ Igbo ka anyị dị ike na ekpere onye pụta ụlọ ụtụtụ ya tụwa nzu ịtụwa nzu gbọgụo Chineke ọgaranya nkata nka bi n'igwe ọgọdọ ya na-akpụ n'ala ka anyị tinye ndị ọha na eze n'ekpere ka anyị tinye ndị ọha na eze n'ekpere ka afa jizie ike n'ọrụ ka ọ ya bụzita dị mma ụmụ Igbo ọ dịrị gabazie ya gazie n'ọfọ mkpu ndị eli dị mkpa na-eti onye anụ ka furu kegbe na-achọ ka o buru n'obodo ọdụm kegbe na-achọ ka o buru onye anụ ka furu kegbe na-achọ ka o buru n'obodo ọdụm kegbe na-achọ ka o buru ọdụm ka furu kegbe na-achọ ka o buwe n'obodo ọdụm kegbe na-achọ ka o buru ọdụm egbo Igbo niile ọdụm kegbe na-achọ ka o buru ọdụm egbo Igbo niile onye amụma ọdụm kegbe na-achọ ka o buru Daddy Hezekiah ọnụ bụ ọgụ Igbo ekene ọdụm kegbe na-achọ ka o buru Daddy ka na-ayọ onye amụma gwa Chineke okwu ọdụm kegbe na-achọ ka o buru nwanyị na-esutaba n'afọ imilikiti akala aka ọdụm kegbe na-achọ ka o buru nwanyị na-egwu ogiri ọma ijiji anya kpọrọ ọdụm kegbe na-achọ ka o buru ọha na eze mapụba na ndị ajọ mmadụ ka udo dị ọdụm kegbe na-achọ ka o buru ọha na eze tieli ha ọfọ na ana ka anyị biri ọdụm kegbe na-achọ ka o buru ndị na-agba ọha na eze mgba ọdụm kegbe na-achọ ka o buru ụmụ Igbo a na-ebu ọdụm kegbe na-achọ ka o buru Dr. Dozie Ike dị ife PG ọdụm kegbe na-achọ ka o buru ike nka ndị Igbo Moses ọdụm kegbe na-achọ ka o buru ekene dịrị ndị Salem Studios Nigeria Limited onye anyị na-ekene Canary bụ injinia Ebuka oke nwa ọha na eze ebe n'ebe egbuola olue mgbe anyị ga-ama ndị bụ ndị ụmụ Igbo kụwafuka gụsala chube olue mgbe anyị ga-ama onye bụ onye ụmụnne m kụwafuka gụsala chube ọha na eze tiela anya ọfa na Igbo n'ala ka ebe n'ebe gbue kụwafuka gụsala chube ọha na eze tiela anya ọfa na Igbo n'ala ka mpịta ikwe kụwafuka gụsala chube ọha na eze tiela anya ọfa na Igbo n'ala ka udo dị kụwafuka gụsala chube ọ ya gbakọkọ tụfie onu enwe ya ụmụnne kụwafuka gụsala chube ụkpụbazi ya ime ọtọ ya na-arụ kụwafuka gụsala chube ọ bịala egwu Igbo gbuo onwe ya ozigbo na-eji eteka kụwafuka gụsala chube kama onye gbaga ha chi Naijiria a na-agbawa kụwafuka gụsala chube kama onye gbaga ha chi Naijiria a na-etiwa kụwafuka gụsala chube onye Judas oli ego ọnwụ onye ngharịpụ a kụwafuka gụsala chube onye ngharịpụ sabotu a ị ga-eji isi gị bụ na kụwafuka gụsala chube ọhọwụ na ịtakọ dakwụ na ọgangụ n'oke ọdọbụ isi kụwafuka gụsala chube kama na ọ bụ otu na a ga-eji nye ya ma emewue kụwafuka gụsala chube onye ibigwube mmiri ọ dịka ọ bụ isi na-abọ kụwafuka gụsala chube onye ibigwube mmiri o tinye nde mmiri na nsogbu kụwafuka gụsala chube ọha na eze mapụbala anyị ndị ajọ mmadụ ka udo dị kụwafuka gụsala chube ọha na eze mapụbanụ ndị ajọ mmadụ ka ibiri kụwafuka gụsala chube ọha na eze kụwafuka gụsala chube olue kụwafuka gụsala chube Igbo mma mmanụ ka ọnwa nkili na ofu dị na mkpụrụ abalị 4 n'ime afọ 2006 ka ọha
ọhaneze zugbe nọ n'Ụmụahịa tụọ akwụkwọ họpụta ndị ọfụ gachi ọhaneze. Ndị a bụ ndị ugwu na nsọpụrụ eji mmadụ ndị Igbo na-awụsara jada na ngodi rufa, ndị ọkwa nka, ndị dị umeanị, ndị nwere ịfụnanya n'ebe ndị Igbo nọ, ndị nwere nsọpụrụ, ndị malụ nsọ anị na eze nsọ anị, ndị malụ na ọchịchị Naijiria jidere ụmụ Igbo lụọ ya anyị isi n'ashị kpachie ka Fero kpachiri ụmụ Izrel. Ndị kụrụ Chineke mba were aha Chineke na-awa eziokwu agba. Igbo adọrọ n'elu onye ọbụla nwere nne ya enwe nna. Ọwadụ m ka na tata mbụ Igbo malbe nna ba malbe nnere ezigbo ibe Chukwu dịrị n'ala Igbo ka ọ gbanwe wee meela onye ọbụla. Ụdị ebe m nọ n'isi ite ebe ahụ bụ ebudo n'onye abụọ ya na-akpụ elu. Eri a bụ nna Igbo niile, eri a bụ nwa Gad, Gad nwa Jekọb. Eri a bụ ugwu onye abụ na Igbo na Izrel bụ nwanne. Abia kwenu ya, Anambra kwenu ya, Anioma kwenu ya, Ebonyi kwenu ya, Imo kwenu ya, Rivers kwenu ya, Enugu isi obodo kachani yom. Ụmụ Igbo, ọ gịnị na-akpọtụkwa gbamụlụ onye na-ego na nnọkwa? Chetuno sụọkwa Igbo, ọkwa ka ọhaneze kwuru. Ụmụ Igbo ndị ji ọja n'ukoro dike akpọ fagbazue. Chetuno sụọkwa Igbo, nwanne nchetabe nna gị. Ibi Sokoto, Lagos, Kano, ibi Kaduna, ibi Abuja, ibi Cameroon, ibi Cote d'Ivoire, ibirigodo obodo oyibo. Nwanne Black n'ụba gị na-atabe nna gị n'onwerọkwa n'ife dị ka be. Ọkwa akụrụ ewuno amara onye kpara ya. Ịchọ ịlụ n'ebe obibi, chọọ ịlụ indọstrị, Imobi Ọhaneze ga-enyere ya aka inweta anyị ozugbo, maka na Imobi Ọhaneze adịgo nkwadebe imepe ala Igbo niile. Nwa obere oge ka anyị wee dị ka Japan. Ndị be anyị ọbụ anyị bụ nwa Mgbeke jija mara agba isi ego ọbụ agụba anyị jija dọrọ nkọ. Ajụjụ ọ gịnị na jizi nkịta ọnwụ ọ bụ ego mba. Ụmụ Igbo zuru ka emenugo chara acha dịtụkwọ na-eju ọkwọ mmadụ ka eji aka ọkwọ igwe bụ ike anyị nwekpọrọ n'ọgaranya na ịga na ịga m ọkwa maka mmiri amatọ gazi na akịka ga na-akpọrịrị ọkwa ihe eji mara Igbo bụ bunu ibu anyị dandandandandanda. One ndị ka anyị na-akpọ ọhaneze, one ndị ka anyị na-akpọ ọhaneze, ụmụ Igbo ka anyị na-akpọ ọhaneze, Igbo pụrụ mba ka anyị na-akpọ ọhaneze, Imobi Ọhaneze na-akpọ n'anyị ọhaneze, Imobi Ọhaneze na-akpọ n'anyị ọhaneze, Fasi chụbụ iyi ọhaneze, Chetuno ọhaneze, Ijebe nkụ ọhaneze, Chetuno ọhaneze, Igbo birite ọhaneze, Chetuno ọhaneze, Igbo Amerika ọhaneze, Chetuno ọhaneze, Canada ọhaneze, Chetuno ọhaneze, Igbo China ọhaneze, Chetuno ọhaneze, Igbo Hong Kong ọhaneze, Chetuno ọhaneze, Igbo Korea ọhaneze, Chetuno ọhaneze, Indonesia ọhaneze, Chetuno ọhaneze, Jakarta ọhaneze, Chetuno ọhaneze, Igbo Europe ọhaneze, Chetuno
ọhaneze. One ndị ka anyị na-abụ ọhaneze. One ndị ka anyị na-abụ ọhaneze. Ụmụ Igbo ka anyị na-abụ ọhaneze. Igbo pụrụ mba ka anyị na-abụ ọhaneze. Imobi ọhaneze na-akpọ n'anyị ọhaneze. Imobi ọhaneze na-akpọ n'anyị ọhaneze. Fasi chụbụ iyi ọhaneze. Chetuno ọhaneze. Idebe nkụ ọhaneze. Chetuno ọhaneze. Igbo Germany ọhaneze. Chetuno ọhaneze. Gotingi ọhaneze. Chetuno ọhaneze. Iseyi nwa ọhaneze. Afamdi ọhaneze. Osi tati mma ọhaneze. Chetuno ọhaneze. Obodo onye Igbo bụ Igbo ka anyị na-abụ ọhaneze. Igbo pụrụ mba ka anyị na-abụ ọhaneze. Imobi ọhaneze na-akpọ n'anyị ọhaneze. Ọ mụrụ nwa zụọ nwa. Ọ mụrụ nwa zụọ nwa. Sụbalị nwa gị Igbo ka ọ mụta Igbo. Sụbalị nwa gị Igbo ka ọ mụta Igbo. Asụsụ Igbo ga-edo nwa ya nsọ, kwanyeli ya ugwu, duokwa ya nka. Asụsụ Igbo ga-edo nwa ya nsọ, kwanyeli ya ugwu, duokwa ya nka. Omenala ndị dịlị ndị, omenala Igbo wee dịlị Igbo. Asụsụ ndị ọcha dịlị ndị ọcha, ka asụsụ Igbo wee dịlị Igbo. Asụsụ ndị ọcha dịlị mfa, ka asụsụ Igbo wee dịlị anyị. Ụmụ Igbo sụọkwa Igbo. Ụmụ Igbo sụọkwa Igbo. Igbo nwere ego bụ anyị ibu dị alọ. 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 Obodo onye Igbo bụ Igbo ka anyị na-akpọ ọhaneze. Igbo pụrụ mba ka anyị na-akpọ ọhaneze. Imobi ọhaneze na-akpọ n'anyị ọhaneze. Asa USA ọhaneze ndị Igbo na-ekene. Jidenika unu ji unu na-agba n'ọnụ gol nwanne nwebe di aka ome nkwa bụ nkwa na-akụrụ ndị Igbo ndị na-agba n'ọnụ gol. Unu nọ na Amerịka na-agba nke unu, anyị nọ ya n'ala Igbo na-enwe aṅụrị na-agba nke anyị. Nje President General ọhaneze ndị Igbo bụ Dr. Dozie Ikedife Ikenga Nnewi, nakwa Admiral Ndubisi Kanu, ugwu ndị Igbo ji aga mba. Tinyere nna anyị eze ndị eze Dr. Isaac Ikonne enyi one of Aba, nyekere foto onyikodolo ọga ndị ọga. Mmadụ ịtọ gbakala akọnụ wee kwue n'obodo amara ebe famụrụ nwa dị ya na ama amanata ndị egede na ndị mbụ. Etu a fenyego ndụmọdụ si ụmụ Igbo ebe ọ bụ na Igbo si ụmụ Izrel na fa ga-ahazi ụdọ mmekọrịta nke jikọtara ụmụ Igbo na ụmụ Izrel. Kwụsie ike onye ọbụla bụ onye Igbo chọrọ ije ikwu nne ya egwu ikpere na banana ka ọ dịrị ya fecha fecha. Ochie egbukwa m udochia n'aha Jizọs. Emem obodo amara ebe mmiri nọrọ mapafa ọma manata ebe ọ nọ tụchafa. Ọ dị iko nne kwuru ọrọdụkwenu ya arọkwenu ya
Charles Ezekbugo na nnọkwa na ICK na-adị enyi okwu n'ebe ndị Igbo siri bịa ụwa akwụkwọ nsọ Baịbụl merie ndewa Genesis 46 verse 16 ndụrụ ga ndụ ga-adị ọ dịkwazị n'akwụkwọ Numbers chapter 26 verse 15 ruo na 18 ndụrụ ga ndụ ga-adị Gadi bụ ofu ebo n'ime boili na ibu eji mara ụmụ Izrel. Gadi bụ nwoke kara aka. Gadi mụtara dịkpa asaa Zefọn, Hagai, Shuni nakwa Ezbon. Abịazịa na mmadụ ịtọ ndị nkọzi ji ọnụ na-asụ Igbo nwarue ọ bụrụ eri arọ nakwa are ndị a bụ ụmụ Igbo. Ndị ọcha na-ekwu na Igbo enwere eze mbọsị bụrụ gboo onye na-akọ na Igbo enwere eze na-atụ ntụ ndị na-ekwu na Igbo enwere eze na-ehu odori n'ọnụ ndị na-akọ na Igbo enwere eze na-eghe egheleghe ọngikele ndị Igbo nkwu izu gụọ ya afa eke onye afọ nkwọ eze ndikere ya gbogbori eke onye afọ nkwọ eze ndikere ya ndị bụ ndị ji mara idobe omenala ndị Igbo ka ọ dị na mbụ etu a ka ọ dị kịta na Anambra niile ụmụ Diabaka jidenikunu ji ndị Adama ndị na-akọ na Igbo enwere eze na-atụ ntụ onye na-ekwu na Igbo enwere eze odori n'ọnụ ndị na-akọ na Igbo enwere eze na-eghe egheleghe angikele ndị Igbo nkwu izu gụọ ya afa eke onye afọ nkwọ eze ndikere ya gbogbori eke onye afọ nkwọ eze ndikere ya Ikoro dike na-akpọ gburu na ọbọka ekwe na-akpọ dike ọkpọ ya na ndụ ọkpọ ya n'ọnwụ ihe eji mara nde nje nyekere pụtụ ọnyịma ụmụ ikorobịa ada agba nkwa nke ụmụ agbọghọbịa ji agba ya naanị ndị chiri ọzọ ndị pụrụ ele ka ọ dịrị iyọm ha ga oche eze igwe nze na ọzọ nwere n'ala Igbo kamgbe ụwa jiri bido gbaa gburugburu o nwere ebe a na wakpo nwa nri ọjị udo na-adị ya mere ụmụnne m ụmụ Igbo ka anyị jighakwazi na omenala nna nna anyị hapụtara ụwa kwudo mebe ka anyị mekwa ya otu afọ tụmadị ndị na-megidere iwu Chukwu ka udo wee dịla anyị ka anyị wee nata aka n'ụka ndị ọbịa na-ebute ịgba iche iche ekworo na anya ugwu akpọmasị n'etiti anyị ha ji wee tisaa omenala na Igbo niile ka anyị kpọkuo ụmụnri ka fawala ya ọjị gọda ala ka ala dee tilanya ọfa n'Igbo n'ala ka ọkụ pụọ ka amụma dọ n'igwe nke egbe n'igwe daa ụta udo dị ka ọ ya bụ zita dị mma ụmụ Igbo ọ dịrị gabazịa ụmụnne ndị ọcha na-ekwu n'Igbo enwere eze mbọzịbụrugbo onye na-akọ n'Igbo enwere eze na-atụ ntụ onye na-ekwu n'Igbo enwere eze na-ehu odori n'ọnụ ndị na-akọ n'Igbo enwere eze na-eghe egheleghe ọngikere ndị Igbo nkwu izu gụọ ya afa eke onye afọ nkwọ eze ndikere ya gbogbori eke onye afọ nkwọ eze ndikere ya Igbo enwere eze na-atụ ntụ ndị na-ekwu n'Igbo enwere eze na-ehu odori n'ọnụ onye na-akọ n'Igbo enwere eze na-eghe egheleghe ọngikele ndị Igbo nkwu izu gụọ ya afa eke onye afọ nkwọ eze ndikere ya gbogbori eke onye afọ nkwọ eze ndikere ya
steeti dịkwuo mma ị mara na Igbo niile ga-adị mma maka na o nwere ihe eji efo mba ọgọme ka ọnwa Junu dị na mkpụrụ abalị abụọ n'ime ahọ 2007 Bucket etiti nọ na nkorofịa họl tụọ akwụkwọ họpụta igwe ofu gachi fasịrịlị welele ọ bụrụ ihe dị ngomi onye ka a na-ekwu maka ya ọ igwe ọranyere obi ọha obodo fụrụ n'anya Chief Dr. J.O. Chukwu dunuweru efi maka Igbo n'oke etiti akụ ntiwara ụgbọ Igbo tụọ ya igwe ụbọchị nke nụ ji atụ ime ogwugwe na jama nnekwu na-esi adịdịrị ya na-enene ụbọchị ya afọ mmiri nta ahụ ọzọ ọhụpụda gbahige na ogwugwu doje n'ọrụ ụkwara awọ ụbọchị ya afọ ọha na eze ga-eji ọṅụ bịa oke etiti were ọṅụ na ya gazie n'ọfọ ndị na-akọ n'Igbo nwere eze na-atụ ntụ ndị na-ekwu n'Igbo nwere eze na-ehu odori n'ọnụ ndị na-ekwu n'Igbo nwere eze na-eghe egheleghe ọngikere ndị Igbo nkwụ izu gụọ ya afa eke oye afọ nkwọ eze ndikere ya gbogbori eke oye afọ nkwọ eze ndikere ya o egwu a onye gee ntị ọfụma ọmanụ ebe ji mara Igbo ọ bara ime ọ na-akpọ ndị be anyị ezighi ozi ka elota oge ochie lota oge anyị bụ ife anyị bụ ka a ji ya azụ n'ibe anyị bụ onye ọbụla oke nwanyị ụmụaka ndị okenye ife a na-ekwu bụ o tee agụgụbarụ erijuo afọ o ruole Chineke na-akwalite anyị n'ebe anyị nọ anyị kwesịrị inwe obi kara aka n'ife anyị na-eme a na-asị Igbo kwenu ife anyị na-ekwuzi ebe anyị ga-achịrịrị Igbo kwenu anyị ga-achịrịrị Igbo kwenu anyị ga-achịrịrị Igbo kwezuenu anyị ga-achịrịrị etu a ka ọ ga-adị anyị kweru chi anyị ekweru anyị rapụ si nọ na-akọ eche enwe onu dị iche iche onu nwere ike dị iche iche anaghị ekwu ofu ife ọ dịla anyị mma ndụ bi na Igbo ndụ bi na Naịjirịa ma n'Igbo ndụ bi obodo oyibo anyị na-ejikọ aka chụkọọ ife anyị na-achọ ọnụ o nweghị etu o sighiziri anyị nke mbụ anyị eji n'okwu anyị tụọrụ wa Naịjirịa nke abụọ ebe anyị ji na anyị meghere obodo niile nke ịtọ
etu anyị si adụ ndụ na-enyere ogbenye aka. Ndị anyị na ha na-eme ndọghachiri Naijiria ọgụ afọ 3 ha nwa etu be ha si kwụrụ ha enweghị ike inyere ndị ogbenye aka. Ma onye Igbo na-ekpe ekpere ka nwa ike anyị, na-ekpe ekpere ka onye ọ zụrụ na ife kea ya kpatara o ji bụrụ na ndị Naijiria ya yọọ ndị Igbo ka bịa chiba. O mere eme. Ọ gịnị na-akpọtụ ịgba ndị ime obi ọha na eze, ịgba ka ime obi ọha na eze ji aga mba, ịgba ndị chiri echichi, ịgba ndị nze na ọzọ, ịgba ka Dr. Dozie Ikedife President General ọha na eze ndị Igbo ji asị ụmụ Igbo nwere aṅụrị, ịgba ka eji akpọkọnata ndị Igbo niile ọnụ ka fa were ofu ọnụ kwube, ka ekpekọsị ekpere ọnụ nyụkọ ọma mmiri ọnụ ka ọ gbaa ọfụfụ ka Chineke n'onu anyị. N'oteghị Igbo tabara afụfụ, ndị ajụrụ ajụ ama ajụ onwe fa mba di m ọbata obi ndị Igbo ekene aga n'iru. Tiwala anya akwa mgbochi eze bube, tiwala anya akwa mgbochi ka ị gaba n'iru. Tiwala anya akwa mgbochi eze bube, tiwala anya akwa mgbochi ka ị nwere onwe. Mommy Olive, wetin dey shele na? Na Transglobe Herbal Tea. Transglobe Herbal Tea. Now they reign everywhere now. Abeg knock me tori. Go buy your own jare because Transglobe Herbal Tea, they wonderful. Oh. Transglobe Herbal Tea na pure natural herbal drink where they comot all the sicknesses them, where they kill our country people. Just dey drink Transglobe Herbal Tea 2 sachets morning and night and see how it go add more life to your body. Transglobe Herbal Tea. Very good for men and women. Especially people where they weak. Transglobe Herbal Tea go help catapult and multiply your strength, Gidigwam. Transglobe Herbal Tea. Chinese scientific technology. We dey say this is special tea in shops, markets, hospitals, in Nigeria and beyond. Transglobe Herbal Tea. Beni, Ebano, Akwe. I beg buy me Transglobe Ginseng for slimming, Chinese herbal remedy. Nigerians, reduce your weight for sickness prevention, long life, agility, nourishment, diet balancing, figure 8, and for fantastic nutrition. Buy slimming tea, Transglobe Ginseng tea. Bring slimming tea, Transglobe Ginseng. Morning and night, and share the opportunity in all the touching what God prepared for you. Overweight, your rheumatism, arthritis, your laziness, your Holy Ghost, fire! As far as Transglobe Slimming Tea is concerned, Titiorobo, Iburibu, take note, no more obesity. Drink it, be smart and cute. Transglobe Ginseng Slimming Tea. Beni, Ebano, Akwoyi. na-akwa anya ya chacha nke anya n'uzu ọkwụ echi anyị na iri ọba ya ha ka ite mmiri osi fụrụ anya tụfufe egbuji efu ọnụ. Nna ana m arịọkwa gị ngọzi n'isi ezinụlọ dị iche iche, n'isi nwoke, n'isi nwaanyị, n'isi ikwu, n'isi ibe, n'isi bebara, n'isi ndeme ana, n'isi obodo anyị bụ Naijiria, n'isi Ọka Eti, n'isi Anambra steeti. Nna do gọzie anyị, gọzie ọpụta mbata anyị, gọzie okwu ọnụ anyị, gọzie ife niile anyị na-eme. Nna ọkwa ka anyị gọrụ ka ọ ya ere anyị gọrụkwa enya leruo anya gọrụgụ ụnya leruo na akwa ya wabịa na nke anyị bụrụ ncherịkọ na be mba arakwa aba agụ
n'ọkwọ nkodo na mba na-eghere mba nni na nwa agụ na-eyi ego na nwa agụ ahụ ata ahịhịa na ọ na-aba akpacha na tupu ebugo n'elu ikirikata akwa n'ọkwa isi na-egbu ogidi isi ahụ ogidi bụ ogidi tikwa oyi onu na ntụntụ mmiri ahụ akọ n'ukwu okpete na ọ na-abịa ite ruo ebe ọ na-adọdọrọ na bọwọ nna do asịkwa na anwụ na-adụwazi n'ụgara kama mbọsị ahụ akwa n'isi ndị ọchịagha ka akwa ndị agha niile n'otu ka Chineke were ebere na afọ ọma wee gọzie ọjị ya ka anyị wa ata ka ọ zụọ anyị ahụ zụọ anyị mkpụrụ si na Jizọs Kraịst bụ onye nwe anyị. nje kpọba ha ndị gara na ndị mbụ akụrụrụ che Igbo mmammanị lienu ṅụanụ kachanị nekwani mkpụrụ osisi Chineke kechasịrị chọọ ya mma ọjị ndegede na ndị mbụ ji agoda na ka nji n'aka ọjị ya ka ụmụ nri ji edo obodo asọ mbọsịbụrugbo aga m awa ya wa Anambra na Imo taa ọjị Enugu na Abịa taa ọjị Igbo Rivers taa ọjị Igbo Deltas taa ọjị Ebonyi steeti takwasị ụmụ nri ojiọfa na Igbo ntela ọkwọnụ nke eji eme nke ka eji eme nke mbọsịbụrugbo eji weli nnekwu ala anị were oke ọkpa eme ife ji ọkụ weli mgbu ama ndụ isi weli bọji aba n'aka na ntị ka anyị wee dị Igbo kwenu na anyị ga-adịo anyị ga-adị ka echi na echi ada agwụ anyị ga-anọ n'ukwu eze zere ajọ mmụọ zere ajọ mmadụ nọ n'ukwu ụkọ kọka ụwa gara ka ọka o doru ụwa gaba agabanye agagwu n'anyị odobe dobenye edowu n'anyị ife a na-achọ n'ike ọkụba azụ mmiri atara mazụ nwanwụna ndụ onye ukwu ndụ onye nta kama onye anabala okenye n'ike nya na ihe ọrụ ọhụụ na ana ọchụ ọkụkọ enwere ada ọkụkọ enwere ngwongwo ọsọ ife anyị na-ekwu bụ na Igbo ga-adịrịrị ise onye si na Igbo ama adị anabịakwa ya ntụọla afọ dụkwa n'imi ama nna ya chikwa wee yọzie Chineke ka ọ gọziela anyị ndị ime obi ọha na eze ndị na-agbara Igbo mbọ ndị na-atara Igbo afụfụ ndị na-amụrụ Igbo anya ka Chineke nna tụkwasịrịfa amamife n'enu amamife ndụ n'enu ndụ ngọzi n'enu ngọzi were ife akụkụ ife nwe tele afa welizie ogologo ndụ na-arụsi ike chọọfa mma ya gazie n'ọfọ wee tụgharịa ndị niile bụ ndị na-agba ọha na eze mgba ndị sabotua ndị mmụọ ntị ọkụ ndị elu n'iyi si n'anya wa ndị ọchọkọ ndị ntọ ndị akpụrụ egbue ndị na-agba Jesu Kristi mgba ndị ekwensu boro ibu dị ya lọọ ka nna yọ Chineke nna na ọfa n'Igbo ka ndị ime obi ọha na eze na-eti n'ala eze ebube were ọfa n'Igbo chibe ha ọnụ naanị fịọ ha ọnụ ka fịọrọ ọkụkọ wasịcha ha ọgọdọ dike waba ha nganga nyaba ha ife nwe nya n'ofu n'ofu fancha dụdụrụ ife ọdụ ndụdụ ebe ka ga na anya na-esi ka nkakwụ ọdị ndụ ọnwụ ka mma ka fara bụrụ ndị na-agba ọha na eze mgba ndị na-apịta ọgwụ na nsọpụrụ ndị Igbo ka ndị etelu ude nsọ nakwa ndị amụma nakwa ndị ime obi ọha na eze jikọtara aka ọnụ wee tie ọfọ na ana wee sio ebugbabafa mgbali etu a fasi kwuye etu a ka ọ ga-adị ya gazie n'ọfọ ụmụ Igbo onye bikwa aka na ananya biri ndụ Igbo na-ekwe ọfọ nri n'ohio anede ọdande ka ọdande Ịgba ndị ime obi ọha na eze ịgba ka ime obi ọha na eze ji aga mba ịgba ndị chiri echichi ịgba ndị nze na ọzọ ịgba ka Dr. Dozie Ikedi Ife President General ọha na eze ndị Igbo ji asụ ụmụ Igbo nwere aṅụrị ịgba ka eji akpọkọnata ndị Igbo niile ọnụ ka fa were ofu ọnụ kwube ka ekpekọsị ekpere ọnụ nyụkọ ọma mmiri ọnụ ka ọ gbaa ọfụfụ ka Chineke n'onu anyị n'oteghị Igbo tabara afụfụ ndị ajụrụ ajụ ama ajụ onwe fa mba dime ọbata obi ndị Igbo ekene na-aga n'iru tiwala anyị akwa mgbochi eze bube tiwala anyị akwa mgbochi ka anyị gaba n'iru tiwala anyị akwa mgbochi eze bube
mgbochi olue tiwala nye akwa mgbochi eze ebube tiwala nye akwa mgbochi ka anyị nwere onwe anyị. Ndị bela alụ ga-akpụ alụ naanị Igbo ndị gbala ọha na eze mgba olue tiwala nye akwa mgbochi eze ebube tiwala nye akwa mgbochi ka anyị nwere onwe anyị. Ndị bela alụ naanị Igbo ga-akpụ alụ ndị gbala ọha na eze mgba tiwala nye akwa mgbochi eze ebube tiwala nye akwa mgbochi ka anyị nwere ọha na eze dọkala anyị ihu mmanwụ ọha. Ọ gịnị na-akpọtụ ịgba ndị ime obi ọha na eze ịgba ka ime obi ọha na eze ji aga mba ịgba ndị chiri echichi ịgba ndị nze na ọzọ ịgba ka Dr. Dozie Ikedi Ife President General ọha na eze ndị Igbo ji asị ụmụ Igbo nwere aṅụrị ịgba ka eji akpọkọnata ndị Igbo niile ọnụ ka fa were ofu ọnụ kwube ka anyị kpekọsị ekpere ọnụ nyụkọ ọma mmiri ọnụ ka ọ gbaa ụfụfụ ka Chineke n'onu anyị n'oteghị Igbo tabara afụfụ. Ndị ajụrụ ajụ ama ajụ onwe fa mba dime ọbata obi ndị Igbo ekene na-aga n'iru tiwala nye akwa mgbochi eze ebube tiwala nye akwa mgbochi ka anyị gaba n'iru tiwala nye akwa mgbochi eze ebube tiwala nye akwa mgbochi ka anyị nwere onwe anyị. Tiwala ọha na eze akwa mgbochi biko tiwala Buo dike mbọsị ọgọ ma ịchọwa dike obere ifugo ya etuala mmiri n'ise biko n'ugo ọkụ o mere mgbe Chineke nna pụrụ ime ife niile nna anyị ekene ego maka enyemaka na ọgọ na afọ ọma niile na-emere anyị kerekwago na ndị mere ga na-ekene ego n'ọdụrịrụ anyị na-ekene ego maka ndụ nke inyere anyị na mbọsị taata anya na ahụ isi ike n'ihi na ọ na-amasị gị na ka anyị ji edo ndụ na ndị dị ndụ anyị na-ayọkwa ka igbuoro anyị ndị ajọ mmadụ na ndị ajọ mmụọ ajọ mmụọ anyị afọ anyị ka ajọ mmadụ na-ezu anyị n'ụzọ ife anyị sịkwa nye emena anyị na-ayọ onye emena mmadụ anyị nọkwara nwoke gburu ji erie nwaanyị gburu ede eriere maka na oke ahụ azọgbu ji na ọbara egbu anyị egbu onwe aha ajọ ọgwụ na ọ bụ enyi taa ji mmatụ ya enyi atagụ ji mmatụ na ala nna anyị anọkwa ka ọ gara anyị ya anọ ka o doro ọgaranya ya waga anyị nkoroto na-edowu anyị ga-adụkwa ka echi na echi ahụ agwa anyị ga-adụkwa na anyị tụtụwara gbuo aka nweta ya wakọ anyị onye zọkwa ọkpa aka dị ya bata onye zọ ọkpa kebe ga bata anya ji afụzụ agba na ọchịchị ife anyị ga-eri ya bịa na nke ya eri anyị ya abịa ife anyị ga-eritụ n'elu nya ahụ amụ ọ dụkwa na ya deere anyị mmiri anyị ya na-aga wara dụka anya nwa anyị ya na-eti eti dụka ọnwa anyị nọkwa na-egbebere ugobere nke bisi ibe ebere nya gwa ebe ọ ya ebe onye sịkwa